ga-achọ anyị ma ndị ọzọ ga-anọchi anyị na-aghọrọ mkpụrụ n'ubi anyị kụrụ na ndị na-akụ mkpụrụ ga-agwụ n'ọlụ ihe ncheta ha ga-abụ ọlụ ha. N'ụbọchị taa, ihe m wetara unu bụ obere akụkọ gbasatara otu nwoke a na-akpọ Ugodinobi, nke na-azakwasị gịnị nwa Ikejiọfọ. Nwoke a na-ekwu maka ya bụ onye Irukwelekọ n'obodo Ọrụukwu. Nwoke a nwoke na-atụ egwu Chineke, onye na-enyere mmadụ aka, onye na-enwe mmasị, na-enwe ọmịiko n'ebe ndị mmadụ nọ. Onwe ihe na-akpa mmadụ agbakwute ya, ọ ga-enye ndụmọdụ ma tinyekwazi ego ya. Ka ọ na-eme ihe ndị a, ọ nwekwara ezinụlọ nke ya, mana ihe na ezinụlọ ya ị gaghị ama ụmụ ọ mụrụ n'afọ na ndị bụ ikwu na ibe. Maka gịnị? Ọ bụ nwoke udo, kpokọta onye ọbụla ọnụ, na-enyere mmadụ aka. Ọ na-enye ndụmọdụ, ọ sị gị gịnị? Gị na-eme ezi omume maka na ịmarọ nke ị ga-eri okporo ya. Nwoke a mụrụ ụmụ 5. Mmadụ na-emepụta ihe ma n'ụlọ nsọ Chukwu, ije n'obodo ya, aha ya ka na-ada ụda ruo n'ụbọchị taa. Nwoke a bụ nwoke ma akwụkwọ nke ukwuu, nwoke onye ọ ga-abụ gị na ya mmekọ omume ịma na n'ezie na onye a bụ ezigbo mmadụ. O nwere ọtụtụ ndị o tinyere aka, ndị ọ zụrụ n'ụlọ akwụkwọ, nwee ụfọdụ ndị ụkọchukwu o nyere aka. Nwee mmasị ya bụ na ụmụ ya ga-abụ ife n'ọdịnihu. Nwoke a bụ nwoke na-eme gịnị? Abịa n'ụlọ akwụkwọ, ọ na-enye aka n'ihe gbasatara asọmpi. Nwoke a bụkwazi nwoke na-akwado asụsụ Igbo. Ọ bụ ya mere o ji wee nwee mmasị wee depụta akwụkwọ akpọrọ Mbido Igbo. Mana ọ bụ ihe mwute na ọ nwekwaghịzi nwoke a nọkwuo ogologo ndụ iji hụ na ihe niile a ọ chekwara gbasatara ma ụmụ ya ma ndị ikwu na ibe bịara na mmezu. Mana eji m aka na nwoke a na tupu ọzọ oku a na ọ chịkọtara ije ozi ya. Onye a mere m ji wee gụọ egwu ngụ na mbido, maka na n'ụbọchị taa ndị ọ zụpụtara ma ụmụ ya bụzi ndị na-eri uru ọrụ ahụ ọrụ. Mkpụrụ niile ahụ ọkụ bụzi ndị be ya na-eri ya bụ uru. Wee na-agwa gị bụ onye na-ege m ntị ka iji sie ike n'ihe ọbụla ị na-eme. Gbaa mbọ fụ na ị na-eme ezi omume. Ọ ga-abụ achọọ gị ma ahụghị ka e nwee ozi ụkpụrụ ịtụpụrụ ndị be gị. Dịka m gwara gị na mbido, na-ejighị m ogologo akụkọ wee bịa, maka na ogologo akụkọ adịrọ n'ụka mgbede. Ihe a m kọpụtara bụ gịnị? Ihe iji gosi ịkọwapụtara ndị mmadụ maka nwoke a na-akpọ Ugodinobi Bennett Chiedu. Ọ bụ n'ụbọchị taa ka anyị na-echeta otu o si rapụ ụwa na 21 gara aga. Anyị wee na-asị ka Chineke na-anarakwa mkpụrụ obi ya na ndokwa, mana ebe ọbụla ọ nọ ya mara amarụ na mkpụrụ ọ kụrụ mịrị ezi mkpụrụ, na anyị bụ ndị dị ndụ bụ ụmụ ya na ndị ikwu na ibe ya na-erite ya bụ ezi mkpụrụ. Onye a mere m ji wee na-agụ Igbo, na-asụ Igbo, maka na gịnị? Na nna m kụziri m ọfụma. Wee na-agwa gị bụ onye na-enene m anya ume ka iji sie ike na-asụ Igbo, maka na Igbo amaka. Na-akụziri ụmụ gị Igbo, maka ọ bụ ọdịnala
ọ ihe eji wee mara anyị ka gịnị wee mee ka anyị ncha niile ebe ọbụla anyị hụrụ onwe anyị ka anyị na-egosipụta ihe eji wee mara anyị. Chetakwazịa na abụ m Odoziakụ Chiagozie Chidi, eji ọmalịcha wee mara. Ka anyị na-aga, chetakwa naanị ọlụ anyị ka a ga-eji mee gịnị, ka a ga-eji cheta anyị. Ezinna m wee na-asị gị n'ebe ọbụla ị nọ, obi alọra gị mmiri, maka na gịnị, na okporo ịkụrụ na ịkajie wee na-aga. Nọdụ ọfụma ka Olisa bi n'igwe narụ mkpụrụ obi gị na ndokwa. Ka emesịa.